Mama m na papa m nwere shop n'ime afịa. N'ime afịa afọ o nwee nwa okolobịa na-agbasi mbọ ike ịmagolo ọdụ popular ndị mmadụ maara ya. Ọ na-agbasi mbọ ike o. Mama nwoke ịghọta na. So mgbe ụfọdụ ya bịa na-enyelu mami ya aka na shop. Ya bịa dịga ya na-ata ile anya, na-efelie nku, na-enye sign, na-eme ife niile. Mana o nwere this particular lady na-anọ na nke 24/7, the girl nọ na nke. Everybody maalụ na-enyi nwanyị. Nya amagolo regardless na ya nọbe too much n'afịa maka na ya ka gosiri akwụkwọ wee pụta. Ọ sị bụ nne ife a na-eme o, ịmagolo ọfịa ọ na-aghachili enya na-agba maka na ifu nwoke chọrọ ịchụ gị ma ọ na-achụ gị na ị ga-ama. So nyafe anya na-agba, osi ụzọ onye esi ụzọ ọzọ. Until one day echebili na afụrụ ya ka ọ na-abịa. O wee kwụsị ya. Nya ka a na-achọ ịkọ ọtụta, ọ mapụta n'ike si ya nne kedu. Si ya ma ọ chọọ ịgba ọsọ again maka fa na-agbam ife na-aganụ. Fachibe ọchịchị si ọchị. O wee jụbịa wee si ya ma ya nwere enyi nwoke. Nya si ya mba. Ya wee jụọ nyanwa si ya ma o nwere enyi nwaanyị. Ọ si ee. Nya wee si ọkwa that lady na-anọ na shop ya. Ọ si ee. Ya wee si ya ka ekwe n'ihe ị na-achọrọ ma ebe ị nwere enyi nwaanyị. Ọ si ya ee na-enyi nwaanyị ka ọ bụ mana ya chọrọ ịnụ ya anụ. Nọ nyanwa ka ya chọrọ ịnụ. Ya wee si ya ka ị ga-esi nwe enyi nwaanyị na-achọ nwaanyị ọzọ ị ga-anụ. Ọ si ya na ya ekwugo nọ nyanwa ka ya chọrọ ịnụ. Ọ si m nne ọkwa na ahụ ịmagolo fana abụ bido fafufe ekene ịmago na-ama njakịrị na-akpị ya nwunye na-eme ife niile na-asị na ya do serious. Anọgide na ya na-azụ afụda girl na-anọ na shop ya for period of 2 months and then afrozi the girl. Ọ sị ya na ya na the girl esego na agwago the girl na afụgo nwaanyị anya ga-anọ ọ gabala onwe ya. Ewee kpabakwa o fa na-akpa. Ọ sị m oluzie dat na bọsị papi abịala afịa na ejenefe ya. Mana bọsị ọbụla mami abịala afịa ọ bụ na papi abịara afịa na ejefu the guy. So ọkwana ya olu one day na ejesie na-apụta. One man wee kwụsị ya wee si ya ya na-afụ gị na nke so guy n'i na-anọ ebe afọ. N'ibe decent girl na this guy mara mma nwoke na-agba mbọ mana ọ na-achụ nwaanyị. Na ọ na-achụ nwaanyị rinne na ọnyanwa bụ ọlụ gbalịa ahụ na ọka agwakwa gị ka ị malụ. Ịmagolu nye wee nye akụkọ ndị jelosi achọrọ ka nyanụ di na o nwere ife akpọrọ ya. So ọkwana ya ọ sị m na mami ya chọrọ maka na mami ya na-ala awe ya ijefu the guy. Mana papi ya na ịgba ntra ya n'iru papi ya. Ihe a na-emekwa o. So anọgideze the guy summon courage wee bịa fụ papi ya fụsịa papi ya fa wee kpaba. Akpagide ọ daba o wee bịa wee mee gie. Ọ sị bụ nne na o mesizie gie o. Nya wee dị ime. This girl na-anọ na shop ya bido bịakwa na shop ya again. 24/7 ọ nọ na shop ya. 24/7 ọ nọ na shop ya. Ọ sị bụ nne ife gbasasị anya ndị mmadụ na-agụ ya. Ya wee si die ka abịa na-enyelu gị aka etu mami asabịa enyelu papi aka na shop. Ọjụ. Ya si ya ka ekwe n'ihe iji wee nụbịa na ya chenọ maka na ifụlụ na ya na-eme this business ọfụma wee chọọ ka gị na ya na-abọ nọlụ etu mami ya na papi asị wee nọlụ. Ọjụ si na ya chọrọ ka ọ bịa shop. Kwa mbọsị ya wee maka onwe enyi nwaanyị aka na-abịa afịa ịghọta akwa mbọsị ọgwụ ya sị ya na ọ nọkwụ mgbe ụfọdụ ose ha vidio mgbe ụfọdụ ose ha pikchọ na-esendili ya. Ịmagolo ndị ya na ya na-abọ na-atọ n'afịa bifo nya anụọ di. So nya wee bịa gwa papi ya na mami ya gwasịa papi ya na mami ya. So papi ya wee bido monitọba o. Nya fana abọ bido monitọba ọ bụla eziokwu na this particular girl ka na-abịakwa nọ na nke 247. O wee luo one day papi ya wee jebe wee si ya na n'ịnụsị alụ nwa ya nwaanyị wee dobie n'ụlọ. O buzalụ nwaanyị a na-abịa enyelu gị aka 24/7. Ndị ya mana gị na ya na-abọ na-akwụ bifo iwe nụba nwa ya. N'ịgwali ya na unu ada akwụsị. Oluzie ka nwa ya dụọla ime ọmụmụ gị na ya na-abọ wee kwụwazịa. Ni a chọrọkwa ụdị omume ni a chọrọ ka nwa ya taa afụfụ na marriage atọ n'ọfụkwa kasị respect nwunye fana abọ ji na-azụkọ afịa. Na-eto ifụli ya na-efụsịkwa anya ndị n'ụdị marriage afọ ka chọọ ka nwa ya nwee apịata. Na ọ bụrụ na ị chọrọ onye enyemaka gị gwa nwa ya nwaanyị ka ọ bịa nyebe gị aka na ọ ma everything do na your business. Mana ọ bụrụ na ị chọrọ no this girl ka ị choose gị gwa ya ka akpọrọ nwa ya kịta na ọ ka dịkwa too early. No maka mgbe a na-agwa gị ha
na nwa ya nwaanyị amụgo nwa nwaanyị na ọka dị too early and thank God na nwaanyị ka ọ mụrụ ka akpọkwalụ nwa ya. Ọ sị the guy wee sị oke na nsogbu adọrọ. Then this lady wee kwụsị ịbịa. The lady kwụsị ịbịa. Ka the lady kwụsịzi ala ịbịa di ebidokwe ọ da anatazi n'oge. Na a na-agbasa afịa 6 o'clock 6:30 to 7 na di ya abatago. Na mgbe di eji abatazi bụ 10:11 di ebidokwe jebe ije abalị. Di ebidokwe nataba late since the girl kwụsịrị ịbịa, which means ọzụsịzi afịa oje na nke the girl ya na the girl nọsi o wee nataba. Ya wee bido complain ba a na-ekwu di ebido ịṅụ mmanya o jesizie bata ya enotice na mmanya na-esi na arụ apụ ya tago. Ihe a na-emekwa nne ọsem nne n'isi anọzekwala bụ na gịnị mere na di etụbalụ da girl ime. The girl wee na-asị anya bịa ka ọnụ bịa. The girl wee na-asị anya bịa ka ọnụ bịa. N'ọkwa ndị mmadụ gwara ya na the girl na-ebuzi afọ na bịa na-abịakwa na shop ya ọ bịa onye ego. Ọ sị m na shade di ebidokwa ịda. Shade di ebidokwa ịda na this girl ga-agba aka na abọ bịa. Na before na di load gide obula aka na abọ na. Before ndị mmadụ wee gwa ya wee confront ọ di. Ọ sị ya na the girl ki aka anọ kama na ọ dụrụ ime na ya na-aba nọgo for so long. Ya wee decide ya ka ya nụọ nwaanyị ọzọ. Ya mara na ọ ga-adị ime wee mesizie wee dị ime ma ọ na-achọzi ka a tụfuo onye etufuo ma ọ na-achọzi ka a mee nke a ka a mee nke a. Na ya malụ the girl before ya wee malụ nyanwa. Ya kpọtali ya n'ụlọ kedu aja ife ya mere. Ọ sị m nne ike kwụlụ ọtọ gwụ ya nye ebe nne ya. Ya wee gbala ọsọ wee jekọlụ papa ya. Papa ya wee pụta chie niile n'afịa wee confront ọ dị wee na-akwụ ya si ya na ọ bụrụ mmadụ na mistake ya mere bụ ike bie nwa ya. Ọ sị na papa ya bela alele. Ọ na-asị ya na ama mkpọtụ ya n'ụlọ na ọnya ya etufu ya na nwa etufu nke nwa. Papa ya wee sị anya na taba ya kụlụ ofu nwa ya nwaanyị a nataba ma ọ bụ na ọ chọrọzi ịnọ na decision ya ka ọ bụ mana ọ natali a ga na-atị ya. Ọ sị m na o jesizie bata ọṅụsịa o gbochisia na niile si ya na ya ṅụbalụ mmanya na maka na ya tụba nwaanyị ime ma ọ dị aka ọdụọlịa izi ya anọgidele ṅụba mmanya na maka na ya mana ife ya mere adịrọ mma na onwute ka a na-enwe wee na-aṅụzi mmanya ka a wee na-elofu. This girl sị m n'ike kwụrụ ọtọ gwa ya ebedo aka n'isi n'ife achọrọ ịma kịta bụ ọ bụla oge ga-anọ na this marriage ebe parents ya si anya na taba ma onye na-aba hapụ this man n'ọbụgodu na ya ga-amaneji wit mmanya ọ na-aṅụ. Si m nye ka ya na-agwa anyị ha na o nwerezi ofu ihe tọgbọ na shop this guy na this lady erigidego this guy rituo the whole shop. Ọ bụrụkwa ife na-eme ụmụ nwoke ịfụlụ nwaanyị ị ga-anụdụ gị mma gị na ya na-abọbụ soulmate na-anọ na shop gị for years everybody gbaala iwe fụ pinọpinọ ọzọ wee hapụ this girl maka na ọ dụrụ ime wee jee lapụta nwa mmadụ n'ụba. Wanyị na mgbede ike ga-ekwere apụta n'ike this lady shows na onye nwa ka ịlọvụlụ ije nụọ nwa onye ọzọ lapụta nwa onye ọzọ wee ga malụ nọ maka na ọ tụrụ ime wee ga malụ na ịgba ntụfu etufu wee mfate na unu na-eke ọkwụpụta gị ọkpa mbala wụsa gị mmadụ ịfụlụ everybody malụ this particular lady na-anọ na shop ya 24/7 nkwelu na ị ga-anụ ya maka na di na-ewu. Ọ dịghị ka ọ ga-ahapụzi the girl and bọsị ọ gbadolu gị the girl nọ na shop ya sọsọ 2 months ka ịfụrụ ọfa na-abịa mere investigation. Ụmụ nwaanyị Chukwu melu na ebele ọ na-abụ nna anụ na a na-azọ nwoke azọ abụrụ m ka m si feel a na-akọ ili ọ ya kịta esi na ịṅụ mmanya bido ịkụ gị ọkpọ abịghị ya tago maka onye mmanya na-egbe nwere ike ime anything without ejighị anya ya. Ọ bụrụ na ife ị ga-emenwu congratulations. Ọ bụkwanụ na ọ bụrụ ife ị ga-emenwu
nwanne m igebenu parents gị ntị ọ bụghị ya tago ewo ike gwụrụ that man gwara gị pụta bụ your saving grace but ịnụrọ mana unu eji n'ife nkwu wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị